Hello Chukuma. Ka ịgbapị ọsọ ka ekume ka ahịa dị. Ma but enwere m ahịa o. Ahịa dị. Ego ne ka rod nọ n'ahịa kịta rod eji elu ụlọ. Aja alụ ụlọ. Ajụzụ na m ọnụ ọ dị rod ka nkụ. Amadị nka ana m alụzi rod karị. Ego ne enwekwu ma GP tanki o. Tanki dị ụtọ. Mmiri dị na-ebua. Ofu dị empty mana ma wepụ ebe a mmiri dị lesikwa ego. You say Rod okay rod kan kwere masị na odiko o 1 million pieces yo. Abụ ka m importer. One ka iyi ego. Just gbakọ no just estimate dị ka 800 pieces. Ọ ka nkụ. Amala ego na-eme mụ na ga ebulu onye. Amị akpọchi gazo. Landlord. Ikime. God have mercy upon us. Kebi kposa road. Kebi shop gidi. Maka call na za. Adịma elele ọ na Abuja. Ebe nnucha chọọchị ọfụrụ fọ mpụtawa ebe a. Chọọchị rọd nju elu fụ ụlọ. Ọ na-akọ hipu. Nke a dị ebe a na-aṅụ n'ala. Ihe ebe hipu rọd onye ka my friend na-alụ hotel. Na-asị na onwe shortage of rod. Wesa bulu nke anwa dị ebe anwa. Ọsụmọ konye m ego sị enyela m ego bụ rod no my friend ka ebe. Ọ bụrụ onye ọzọ ọsụmọ na ya onye m ego. I have no other choice than to say ha wete okwu ya. Onye ka na-ekwu ya. Kifuru ihe na-akụ eri. Rod dị ebe agụ mi ọnụ. Njekata chọfuru ọra gụọrịa ọrụ ọ bụrụ ofu na-achọ. Ofu aka ga-efuo. Arụ mgbe na-asị na tank nchọ ofu tank 1 2 3 tank ụtọ dị ebe nchọ ya achọ isi ga nchọ ya achọ zero abịakọna na ọkụrụ ọdọ ọzọ Ọbụla nke ka m na-ekwu ọrụ dị Abuja agwachagwụkwa gị masị na gị na ọkụrụ ọdọ ọzọ ị na-aza kọ ịchọ ibi ya free ọ sị gị na ọ ga-enye gị ego onye ọma mpe Emeka na a ga-enye gị ego ngosi na rọd apụọ ebe abịa na-ezuzugharị 3 months okay you be mumu. Anọkwa skọs gị ọ bụkwa ngwa bụ landlord ebe kwa mpa gị bụ landlord. Agent gokwa ma agwa ịbịa n'afọ etriti m ka asị na ọgụ bụ landlord. Ụwa agọ n'ụwa ndị efu ya n'anya gị na-abụ.